Igirigiaga. Igirigimo. Asụbụ okeke agwụ kori agwụ kafa okogwu akwụle kwe na ọ dị mma ka anyị na-ekwu n'ụbọchị tata ka anyị na-ehibe agwụ n'ụbọchị tata ka ọ dị mma dịba. Ya na oke ọkụkọ a na-enye ụlọ so na oke ọkpa ihe ụlọ na-eme n'aka ya dị ya ka aka ụmụ ụlọ dịba n'iji ụwa ya nwere maka ka ihe ụlọ na-emegasị bere ka o sobodo esepụrụ ya soro ụbọchị tata asị na-eme ka ogbuo n'aka ndị ka ogbute ihe ọma ogbuo n'aka ebe ka ogbute ihe ọma ihe ọla otiri ya ka ọ gazibere ya ihe niile iyi ka o yidebe n'ụbọchị tata ihe niile na-alarị elere ka ọ larịdebe n'ụbọchị tata n'ọhịa na-ekwu okwu ya asụ m chuwere na ya jọ mmụọ chuwere ya jọ mmadụ seke mụ na seke mmadụ n'ụzọ tata ka o doo site n'ụbọchị tata ọ na-echukwu agwa ma mkpasakwara ihe ọzọ akụnụba agụ na-ebute ka o butebere ya amamihe na akụrụ ji agụ na-eweta ka o wetebere ya udo na agụ na-eweta ka o wetebere ya ihe akụ ihe nwe agụ na-eweta ka o wetebere ya udo na ọganihu agụ na-eweta ka o wetebere ya ọgụ na agụ na ala onye mere agwụ ka agụ bido dobara ya n'ụbọchị tata mgbe ọ na agụ na-agbara onye mere agwụ ka agụ obido gbawara ya n'ụbọchị tata ọgụ na agụ na ala onye lụrụ agwụ obido dobara ya n'ụbọchị tata ihe ka marizikwe iri ore ya amazikwe iri ọfọ mazikwe ya izikwe ya ọzọ kpasa ma otododoga ma akasa aka bụ mmenihi mmadụ hadlọk badlọk na amabụzikwe nke ya ụnụ ga na-eweta ihe ọma na-eweta ihe aka na-eweta ihe udo tata eji oke ọkụkọ eji ọkụkọ na-enye ụlọ ọkụkọ so n'ọkwa ụnụ kpata ọkụkọ enye ụlọ ọkụkọ ụnụ kpata ụnụ meta ihe ego ụnụ na-ekpe ya nyụ na ego ụnụ meta ihe ụnụ weta ihe ebulu ụnụ na-ekpebe nyu na ebula ụnụ wetakwa ihe na mara ma ehi sef ụnụ na-ekpebe nyu na ehi kama ihe ụnụ agaghị anakwa ya mmadụ ụnụ agaghị egbochikwa ya ụnụ agaghị anakwa ya nwunye ụnụ agaghị anakwa ya ụmụ ya ụnụ agaghị emekwa ụnụ agaghị egbukwa ya ụnụ agaghị emekwa ya ihe ọfụ ụnụ agaghị emekwa ihe akọmọta sọsọ ihe ụnụ ga na-emere ya ihe ụtọ ihe ọma ihe ọ ga ya mee ya na ebe ọ ya na-eweli ụlọ aka elu ya na ebe ọ ya na-egbu agba na-egbugburu na anụ na-achụpụrụ na aja maka a sị na mmụọ rie ji nwata rie anụ nwata taa ọjị nwata ya were akụnụba wee jaa ya mma akụnụ ga-eme na ndị ya taa kwuru ka ọ dị na ndị na ha na-anọbọchị na ndị na ihe ọmụ kwụsie ike na ebe niile ala na-ama jiji tata asị ka na ọrụ n'ụbọchị tata amaka mere ihe ọnụ otu ya gazibere udo okeke akwa ihe ọra bịara nwoke dee nwa ahịa aha ga-azụ zude ude ọ magazute aka asị m a na-enye nnekwu ndị omi agwụ ndị mgbe eke agwụ mgbe ori agwụ mgbe afọ agwụ mgbe nkwụ agwụ ndị mụrụ agwụ na-ekwe ya tata okwu niile temokwule ha ya na agwụ nwere tata ka anyị na-ebe ya a na-ebe na ka a na-ebe na na-ebe na fa na-ebe na nkwụ nseke mmụọ ihe ọ na-awụ nseke ihe ọ na-awụ uke tata ka ọ na-ebe ihe ọ na-awụ nsogbu niile tata ka ọ na-ebe unu rie nnekwu ọrụ nye nnekwu ihe akakụ nye nnekwu ihe nwe nye nnekwu agafe nye nnekwu igwe nye nnekwu udo nye nnekwu ọṅụ nye nnekwu akụnụba nye ya ihe na nnekwu n'ọhịa na-ekwu okwu ya ihe a nnekwu mụrụ ụmụ zụọ ụmụ asụ m biko unu akụnụba ga-amụba ya na-eti ego na biznes ọ na ya na-azụ ya na-amụba na-eto n'ọhịa m na-ekwu okwu ya ego ọ na-etiri biznes amafukwa efu ọzọ ihe ọ na-eme amafukwa efu ọzọ mmadụ amazikwa ori na mmụọ amazikwa ori na mmadụ ma mmụọ na ụdịdị dị ọbụla ọhịa na-ekwu okwu ya anyị sị biko chee na dịka iche kwuchere akwa ata kwuchere dịka ọkụ kuchi nwe na-egbebughị ya n'ọhịa m na-ekwu ihe ọma ka ọ ya afụ na ndị a n'iji ụwa ndị n'ọhịa ya na-ekwu taa ekwuru ka ọ dị na ha na ụbọchị na asụ biko ndị ụmụ ọkụ biko gbuo ọkụ ihe ọ na-dị nnekwu oge ọ na-eme ka na-enwe isi na-enwe ọdụ so n'ụbọchị ata gawa ihe ọ na-eme ga na-enwe isi na-enwe ọdụ atinye aka na nnekwu biznes ya nwere nnekwu kọntrakt ya nwere isi nwe ọdụ ka ọ dị mma ka a na-eme maka ihe na-eme ma ọ na-eme gị ihe m kwuru ugbu a wepụzie mmụọ ihe wepụ otu ọbụla ama m nọ iwu edere mana asị m iwu a ya jụrụ tata asị m ihe ọbụla ị ga-eme ugbu a gbachapụ obi ma m ga-emekwere ga m agbachapụ okwu ya ekwuchi ọfọ na ya nwekwu edire asị m ihe ndị a mere ụbọchị atọ ire ka ọ dị ama ọ dị ama nsọ ọrụ dibịa ka obi ezumezu mmụọ niile na mmụọ niile eme asị m ihe ndị agha kwuru otu a ka ọ ga-adị chere ụbọchị tata ihe ndị niile ga-amụ ire ha agaghị ama nsọ ihe maka ha ga-eweta ihe ọma ha ga-eweta ihe ọjọọ ha ga-mgbochi ha amam ha agaghị egbochikwere ya ihe ha agaghị egbochiri ya ihe ọma kama ha ihe onye ọjọọ ka ha ga-egbochi ndị nke ọma onye nkwụta gwuru ka ọ dị n'ọfọ igirigi agha igirigi mgba igirigi mmụọ ejo aya ejo kemori kwolu iwo kwolu mutanu zonu matanu biolu ai ga bazunu good man lungu jiri trailer kwiko nkwe kwesịrị ịgbata nke o buru ibu good man
Good no. When I come for